maka na onye nwere ego na ọ dị enye mkpọtụ n'elu ụwa nke anọ mana ife ọlụlụ ka eji ekwusi maka ya ụfọdụ si na fa nọzi n'ofe mana mụ bụ Chijioke kwusịrị n'ife na-anọ n'ofe bụ isi azụ maka na ọnwa azụrụ dị n'isi azụ n'ife dị n'isi azụ bụ ọkpụkpụ ya bụ onye ọbụla si na ya nọzi n'ofe nu mali na onye a bụ okpokolo isi azụ nọ na ndị anyị na-ekwusi maka fanụ na ọ bụ ndị pakịrị ọfụma ndị dị overloaded maka na ego fa kalịrị akalị ngwa
obele nwa ji gozila gozi na buluzi Igbo ka isi nọ Omerọra 1 na buluzi Igbo Chidi anya bụ Bilinu Chisco Transport Limited oke iyi na Michi onye ọma gaba n'iru n'ụwa ihe na Delta ganye na-abanyenu Chief Victor Adoba Ojimila Tata nke izizi na Ọgbachi Peter Nwuzulike Bilinu Ajilija Omogo 1 na Burere obele nwa Bilinu wayi Kenny bagi lọfụ mmanụ ego ihe nwere ọgụgụ ma nja n'elu ụwa Chief Christian ọ bụ m na-eme Ezani Abụchinyelu nwata 1 n'Ezinifitagwata Omelọha na Bangkok na Thailand aka egbuchi ọnwa na Japan gị na Chinu gị na-edozi abụghịnu Mrs. Nneka Ezani Bilinu agbala nwanyị bịa n'ụwa ezi ogeli nwanyị anya luo n'ọgbarunu na mmadụ ka anyị jegubeyebenu Chief Edwin Ụzọ Odu 1 na Delta Steeti Chief onye kwelu buta biko bịabanụ Omogo 1 abụọ Chris Concrete Limited obele nwa gabaliru n'ịpaki lọfụma Chifu Dadi Okereke Bilinu agụ eje mba nke izizi Ikwuso Chifu Ịnọchi Dubenu ọbụbụa Igbo 1 na Gurere Chief Sir Emmanuel Okoli Ọba Bulubulu na Michi Wire Makers Limited Honorable Sir Jody Mobi Okwuluọha Ọka Okuluzo 1 na Buluzi Ebubedike Ọfagụrụ Honorable Anambra State House of Assembly Ifemeke Nwabeze Bilinu Abuluno 1 n'Oko Okwuluọha n'Ọgbaru Emijo Motos Chief Bertram Nwadioke Eze nwa mmadụ onye ọma si n'ise wee bi ụwa nọ Barbarossa ọ gadịrị ya Chief Nesi n'Obiala Bilinu Obiekwunye Ideju nọ 1 na Guluzi Chief Honorable Sir Afamobi Ugochimeleze n'ihe mbọsị Speaker Anambra State House of Assembly Honorable Sir Anthony Ezeyimoye Bilinu onye ọma Bilinu ụwa Ojeruọra 1 na Idemmili Ikwere Ezeakọnobi Chairman Anambra State House of Committee on Health Chief Ernest Anyeche Power Product Limited Ohimili na-eche ndụ 1 na
agụlụzi Igbo ọ ga-adịla ụnọ mma Jibozita dị mma Ikechukwu bili n'ezi nwa Ijeọma biya Ogbuefi nna nyelugo n'Ochuche nna likwodili nwa nna likwodo akụ okwutu nwanụ ezigbo nwanne Ifeanyị Ijeọma awelu ugbo ọ ga-adịla ihe mma n'ụlọ ụfa gị lọbụmanụ Jibozita dị mma Emenike odumodu 1 na-asị ya Ogbuefi nke ndị Igbo na Lagos ya na odozi abụanụ Grace Emenike Osodieme Agwụ unu bagi lọbụmanụ Chief Remigius Ozumba Anagba onye isi egbenu ọnwa na-etiri ọra Ọsụmohu unu bagi lọbụmanụ isi ike mebụ na nwa Ọgafọ bịabanụ Igwe ebilinu na batete gị sedenu na nwa batete n'ezi nwanyị obele nwa ji gọzila gọzi nwanne mmadụ onye ọma gaba n'iru n'ụwa onye ọma bagịla ọfụma n'afọ bagịla ọfụma ndị bagịla ọfụma